Kemgbe ụwa, Jehova hụrụ ụmụ mmadụ n'anya, ma ọ dị mwute na ọtụtụ n'ime ha emeela ihe gbawara ya obi. Ma ụfọdụ emeela ya ezigbo obi ụtọ. Jizọs na-eme Jehova obi ụtọ mgbe niile, ma obi adịghị Setan mma maka ya. O mere ihe niile o nwere ike ime ka Jizọs mehie. Ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, gwa nkume a ka ọ ghọọ ogbe achịcha. E dere sị, ọ bụghị naanị achịcha ga-eme ka mmadụ dị ndụ. Ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, si ebe a wụda. N'ihi na ndị mmụọ ozi ga-eji aka ha ghọrọ gị, ka ị ghara ịkpọ ụkwụ na nkume. Gosi ha onye ị bụ. E dekwara sị, elela Jehova bụ Chineke gị ule. Lee alaeze ndị a niile. Ọ mụ nwe ha, ọkwa onye ọbụla m chọrọ ka m na-enye ya. Ihe a niile ka m ga-enye gị ma ọ bụrụ na ị daa n'ala fee m ofufe. Si ebe a pụọ, Setan, n'ihi na e dere sị, ọ bụ Jehova bụ Chineke gị ka ị na-aghaghị ife ofufe, ọ bụkwa naanị ya ka ị na-aghaghị ijere ozi dị nsọ. Jizọs kpebisiri ike ime Jehova obi ụtọ, ma ọ bụghị naanị Jizọs ka ime otu ahụ dị mkpa. Ọ dịkwa gị nwa mkpa. Ọ dịkwa gị nwa mkpa. Aghọta m ihe ị na-ekwu, mpa. Ọ dị mma, agwa gị nwekwara ike ime Jehova obi ụtọ. Ihe mmụta dịrị ụbọchị anyị nke taa si n'ilu isi 27 amaokwu 11. I chetara ihe amaokwu ahụ kwuru? Ee, ọ sịrị, mara ihe nwa m, wee mee ka obi m ṅụrịa. I chetara ya, sọpụrụ Chi. Ebe ahụ na-ekwu gbasara gị. Ihe ndị ị na-eme kwa ụbọchị, ọ bụghị naanị na nnukwu ihe, kamakwa na ụmụ obere ihe, nwere ike ime ka obi Jehova ṅụrịa. Cheta na ihe anyị mụrụ n'ụtụtụ a, ụmụ m. Ama m na unu ga-eme Jehova obi ụtọ. Ka anyị kpee nụ.